Ọbụla omenala Igbo na-agụ agụụ na-atọ ụtọ ya ga-ekene egwu a. Ọ bụrụ ị ga-ekunye ọtọgba anya isolu gbaa, ọ bụrụ ị ga-anọ na na-efe n'isi ọmagbuo onwe ya. Eru ego ọ bụ mụ na onye ga-agba egwu, ọ bụdo mụ na onye ga-agba egwu, mụ na onye ga-agba egwu, mụ na ijele mụ na-eru. Tereza ọnụ ọrụ na mụ na-ekwu onye ọma njeje mba anyị ijere mụ na-eru onye ji mara mba na mụ na-agụ nwanne m mụ na-eru n'egwu mụ na onye ga-agba egwu. Ị na-emega ihe achọrọ m ịma ahịhịa ojongonoko, achọrọ m ịma ahịhịa ịgbagoro gbada, achọrọ m ịma ahịhịa ịchọwa ịma na ije na nke ịma ahịhịa ijele ndị Igbo ya pụta gị egwu ahịhịa ezege ndị Igbo ya pụta gị egwu ahịhịa Teresa Ọnụọra na-akpalite egwu ahịhịa Larịga ka ihe ha jikwa. Yeah, me na ife man invite, making sure no masa ya bịa mana ehicha tebụl m desa bọtụlụ men gala ịha ndị ya men malụ na pass aya asa ọsọ na pass ama aga just malụ na lata ama aba nwa happy fakọli onye mekwu ka mbali ebe nọ bụ na ntọli na amata maka nchọli just maka na awọ njeli ọsị you know the one for me, ọ pụtara m mgbe mkpali gakwanụ m ife mmali. Ijele eru ego ọ bụ mụ na onye ga-agba egwu, ọ bụdo mụ na onye ga-agba egwu, mụ na onye ga-agba egwu, mụ na ijele mụ na-eru. Tereza ọnụ ọrụ na mụ na-ekwu onye ọma njeje mba anyị ijere mụ na-ekwu onye ji mara mba na mụ na-agụ nwanne m mụ na-eru n'egwu mụ na onye ga-agba egwu. Na-eterume, na-agbarume, jọwarume, gbachashiwe ashịmụ, na-eterume, na-agbarume, chisarume, shashiwe. Ịmakwara ire nke na-akarị amaka ejebe ejebe anaba anaba eburu ejebe. Ịmakwa na nwa nke na-emerụ ọmaruwe ọchakọ maka nke ga-amaka ịma na ịmaka. Abụọ, atọ, anọ, ise, isi, asaa. From Monday low to Sunday, anyị na-ele ife ka ọ bazaar. Spend the money by the bar. Ntụ elu nwa nọ na bar. Taa atọchigo m voice ma akpọchigo ka ma nwasịlụ kata. Nwa happy fakọli onye mekwu ka mbali ebe nọ bụ na ntọli na amata maka nchọli just maka na awọ njeli ọsị you know the one for me, ọ pụtara m mgbe mkpali gakwanụ m ife mmali. Ijele eru ego ọ bụ mụ na onye ga-agba egwu, ọ bụdo mụ na onye ga-agba egwu, mụ na onye ga-agba egwu, mụ na ijele mụ na-eru. Tereza ọnụ ọrụ na mụ na-ekwu onye ọma njeje mba anyị ijere mụ na-eru onye ji mara mba na mụ na-agụ nwanne m mụ na-eru n'egwu mụ na onye ga-agba egwu. Ndewo, unu emeela, unu wụ ndị ọma. Ma ndị na-ana anụ asụsụ m, I appreciate every single person that is in this place, that is in this venue, and I say thank you for coming out.